Okay. You see? You see? Oh, now you see it. I got you off. I got you off. Magalanya. Igligak. Oh yeah. Oh yeah, along. I allude to say on and off, on and off. Kaya melan. Ibo makaya. Ayade keshi. Kadeshi ana agura. O madu diwe. Ayade kamado. Ayade. Won ego ibu. Abati ana dollar. Abati ana euro. Wali ana na live. Aro. Niru kaya maka. Oh ya dia. Maka no niru kan no na veras. Aya na eje na. Si. Oh ya dia. Maka na eje na bisije. Aya agba moto. Aya lo awu na elu. Aya agba ozu, nwoke ozu nwanya o. Si. Na aba shu na ndị a. Si.